Iyo kokoko legi won bele do abia Onya vivo mana demba Ivo mana dakutie Bivulani ivo mana wiwe Ivo mana bali yo so gobu no no lu no nu maiwe Engwelo ni vo bodo na demba imoya Onyi vo bodo na tula imoya Don't person with the fire and the system from person. All I live my all I live to get that boss. The body, all I live to see, all I want to get before that boss. All I live longest time. Fabrice or ego nwa ochiaga e ka gị na-esu na asị metụta ochiaga bụ nwa nna aka ọ bụ ọnwụ na nwoke ọ onye bụ ochiaga ọrụ ụlọ ochiaga ọmụgwụ amara bụrụ ezigbo ọyị nwoke bụrụ asị na ọ dịrị ya na mma na-ekwachukwu na nwa anyị ya bịara ịkpọkwu ya ọ bịara ime ego Aya muri ejima ya na mu die ejima is like I am. Say Jesus Christ why. I say them no. Go me na ba bia ya me kwana do na Jesus. Amen. Okay, back amen. Can you
ní pásọ ìgbà àmọ̀tá ọdún náà mọ̀ ọ́gbẹ́ fún ẹ̀ka abẹ́ ẹ̀ asị na nke ikpeazụ ịjọ ma bụ ife dị mma anyị na bọọsụ anya na-enwe nwere saa nwere ka ya na-enwe na 2022 ọkwa dịrị ya Messi Apostle ọzọtụ kọmadịrị na ikwe n'azụ ife dị mma na nke ikpeazụ ya ọrụ anyị ma ife a na-eme ebe a taa ife a na-eme taa bụ na mgbe igbo na pe dawụ o nwere ndị ga pe dawụ n'isi agha ya nwere